Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị abịakwa ka anyị si abịa. Anyị nwabụ ndị ụtọ ndụ Media House. Ọ bụ n'okwu akpụ n'ọnụ nke bụ na ife eji mmanụ ndị Igbo bụ ịgba mbọ maka na onye ruo gịnị orie, nke mụtara aka aja aja na-ebute gịnị ọnụ mmanụ mmanụ, maka na ụtọ ndụ bụ na ndụ, ọ bụrụ n'ọnwụ. Ọ ịgba mbọ, gbasia mbọ, oge ị na-agba mbọ ị na-azụ onwe gị aka aja aja, ịzọtazie onwe gị, i wee lachamanụ mmanụ, wee dị ndụ, wee nwee joy of being a human being in you, nke ndị oyibo kpọrọ na ụtọ ndụ anụnwa nọ na ndụ, ọ bụrụ n'ọnwụ. Maka na onye nwụrụ anwụ adịghị enwe aṅụrị, ozu adịghị ekwu okwu. Onye anyị nọ n'ọfịs ya taa bụ nnekwu odogwu Ọka North and South ji wee dị ebube, Anambra steeti ma n'ọnụ, Nigeria ma n'ọnụ. Anyị nọ n'ọfịs ya taa na Abuja. Nwa amụrụ gba egbe na Ụmụawụlụ Ọkpala Eshi, Ancient Kingdom, High Chief Sir Dr. Christoher Ndubuisi, the founder and the president, Pinnatech Engineering Nigeria Limited, and also the founder and the board of trustees chairman, Pinnacle International Friends Club of Nigeria, certified Knight of St. John International in Catholic community, if I'm right, sir. Yeah, very much. Right. Because, sir, I be na obi guitar. Otego, I jiano, kepu, etu isi emogo, ma etu isi enyere obodo aka. Ụfọdụ si mba na ife agbaghị aka, na ọgbaghị aka na gịnị, na ọsọgụ mebere, a na-ekwu na-arụ na họtel, a na-ekwu a na-eme nke nwa, na Igbo bụghị akarịa, na oke itego na-akwụ akwụ na-asụ asụ. Ka anyị bịa, anyị wee si mba na anyị ga-abịa ka inye anyị adreesị dibịa gwọrọ ife nke a n'ọkarịa, ka anyị jekere na ife ọma na adụ anyị mma. Maka ite na-enwe saiz, ọ na-enwe 20 liters, enwe 50 liters. So anyị wee sị ka anyị bịa taa ka anyị marụ na ịjọ soro n'ọkata gbagota Abuja bụrụ Pinnatech, a na-ekwu ịgbagota Abuja na-eme investment, a na-ekwu ịgbagota Abuja zaba Ikenga chi were aka gị. So the thing dey confusing, maka ihe onye agbahọ na-akarị ya, maka Mike Ejeayo si n'ụwa mgbede ka mma, na-amụcha nwa apịcha nwa, apịchacha nwa ogbe igbo ogbechi igwe, adọ ya ọdọ, ọdọsi ọdọ, kwụ ọtọ, ọkwụsị ọtọ, o wee gbaba ọsọ, maka na ife ụwa na-atụ nge. So anyị wee sị ka anyị na gị nọrọ ya just for few minutes, ka anyị marụ kene ife gị na ije jere. Ndewosa, daalụ. Mụ na nwanne nwoke na ebe a Chief Ụtara, the billionaire nweghị ego na akaụntụ, ọ na-ekochisi elu na daalụ. Igbo ugbo mma mmanụ. Ekele Igbo unu. Ọkpa ekele ka m bụ bịa n'ebe unu nọ gbasara program unu a, because ọ ezigbo atụmatụ. Ihe eji si na ezigbo atụmatụ na ọ dozi ka ihe eji wee mara anyị nwa ndị Igbo nazi anyị wụ hard workers, uchu, mgba mbọ, ọ ihe eji mara anyị, steadfastness, ihe eji mara ndị Igbo. And so far so good. It has been helping us, because the university na ọ na-enyere anyị aka na after the war had nothing. Onwe ihe anyị wee n'anya si na ọka mma onye ọrụ na gbara mbọ, onye fụọ nwee ihe ọ na-eme na-enye ndị bi nri, ojelite nwanne ya bịa sorie na-agba mbọ. Onye hụ ụzọ ebe o si aga ọga anya, ojelite nwanne ya soro gaa. Ọnya mere bịa
n'ala Igbo. O nwere ndị ọya wee pụta na particular village asịghị na ndị a na ihe eji maa ha supermarket, na ndị a na ihe eji maa ha clearing and forwarding, na ndị a na ihe eji mara ha bookshop, spare parts, building material, because no onye izizi gara ya ụzọ ji na-ebute ụmụnne ha wee na-aga. So ọ bụrụ ihe ọṅụ rụọrọ anyị ọrụ ndị Igbo na-ata afọ, ndị Igbo gọziri anyị, and Chukwu ngọzila anyị fụrụ anyị n'anya, gọzi n'anya fụ ihe niile na-eme na Naịjirịa. Ihe ọbụla a na-eme otu a Ọsadebe gụrụ egwu si na ihe a na-eme nwaanyị anọghị ya bụ ihe otu a ka ọ bụ. Ihe ọbụla a na-eme onye Igbo anọghị ya anaghị ya anaghị eme isi jedele from A to Z, ma business ma group ọbụla a na-ekwu maka ya, mana church, we are the pillars in all area of ramification. Onweghị ihe ọbụla a na-eme anya so pillar so shie nyawo ite shie nyawo ihe a na-eme. So anyị kelere Chukwu, and it's only the grace of God and the glory of God hovering around us, because ihe ji elu ekwu na glory of God bụ na ihe ọbụla ị na-eme n'ụwa ụwa akara ọtọ. Nwa mmadụ emegbuna nwa mmụọ. And the ones who kwara aka gị ọtọ na-eme ihe ọbụla ị na-eme, Chukwu ya gọzie. Amen. Ihe ọbụla ihe a na-eme business do mma. Any of the business, in any business act ya for onye Igbo ya, ọ na-promote nwayọ nwayọ ọ na-aga, nwayọ nwayọ ọ na-aga. Ọ ga-esi from there mụọ nwaanyị, si from there gbawa moto, si from there rụọ ụlọ, si from there na-azụ ụmụ ya, si from there nwee nke a, nwee this one, nwee that one, from that source nwayọ nwayọ. But ịnelezi anya fụ ihe na-eme kịta, fụ ihe ọgbara ọfụ na-eme, ọ dụzi ihe ka ọ wọzie anyị ma bụ ndị Igbo. And ya bụ ihe eji mara anyị na-ama, eji gbara anyị wụ nchuchu, mgba mbọ nyere ụmụnne anyị aka. Ndị a na-enyerukwu aka na enwezi onye dị wili, because ị afụ somebody na-agwa ya na nne ụzọ ọ esi, na nne ụzọ ọ esi ya abalị ya uru, ọ na-eneghị anya ma ụzọ ka isi wee na-aza Ikenga, ka ụzọ ka isi wee lụta ụlọ ha anụ, ka ụzọ ka isi wee na-agba nnukwu moto. Ọnya mgbe m ji wee at a time filie na ihe na-eme anyị si anyị n'aka. Ndị mmadụ agha na-eji anyị maka ihe mmadụ ya ekwu ọ ihe mmadụ ya efil mịa eyi na akwado ọcha ịwụ ka akwa madụba mgbe nhicha ya na asachasị enyi ike ya enye unu na-anyọ na afụrụ ihe na-eyi o chipes akwa ọhịa ọnụ national anthem ndị Igbo ọhịa ihe nye ọpanda na-eje ebe m na-eje na-eme utokpu mmegbu onwezi ihe gwọrụnụ. Ihe m na-ekwu na onye ọwụna ya eletụ anya na ma anyị nwa na-azụ ụmụ anyị ọfụ kwesịrị na-akọwara ụmụ anyị ka anyị si bido, ka Igbo si bido, ka ihe ụwa dụ. Because na every day some people onye ọwụna onye nzugide nwa 15 years edufi obodo oyibo, from obodo oyibo nwa ya hazi anata ọ nata ọ na-agwa na-asụ men daddy I don't understand this thing, I don't need it. Ịghọta anyị so eme onwe anyị. Beta ọwụ na nwa gị na-eto na-agwa ya na nnekwene ka isi wee jee, na nnekwene ebe i bidoro, na nnekwene ihe gị na ihe je. Ọ na-ama na Rome is not built in a day, and starts with one stay. No, sir. No. Ikenga Igbo.
adị m happy Thank you. maka na ikwuchakwa ịbịakwa na the center point na onye ruo na-anya akpa n'isi akpa n'ogu akpa n'ọfọ na-enwere ife eji mara ndị Igbo ịgwa nwa gị etu isi were bido. Now ihe m chọrọ ịjụ ọ ihe anyị chọrọ ka imeere anyị dịka a stakeholder ịbụ n'ala Igbo, because na ọ bụrụ na 5 Eastern States juru ezu or governor of a 5 Eastern States pụta kịta wee kwuo ngwa East State shipta 100 billionaires na-achọrọ inwe 5 Eastern State billionaires meeting with the 5 Eastern governors. I strongly believe na later ga-abịa n'ọfịs because of what? Your philanthropic gesture and just to your village or extendable to the government. Maka na aka ekpe kwụ aka nri akwụ aka ekpe. Now, dịka isi wee kwuo anyị na-akọwatara ụmụ anyị, ị nwere ike ịkọwatara anyị etu isi were bido ka ọra na eze wee sokwa wee nụrụ just for a few minutes. Otu isi wee bido with grace of God. Okay. Aka Chukwu nyere m ebe m nọ. Ebidoro m as a young boy. Maybe isi ike. Ama na ma wee je na side ya. Ịghọta. Ghọta m. Chukwu wee arrest m. Yes. Ịghọta. Father Chinwogo. Wee arrest m. Ejere m boy. Okay. Na Aba. Ruo okweghị m ọnụnọ. Ana m agụ akwụkwọ ka m kọwachakwara unu ka unu na-anụ. Na-agụ akwụkwọ jee boy. Nna m bụ ịkwụ ọtụ task nzụrụ na university. Onye ka o zuo? Onye ka o zuo? Mmapụ si na nwezi na oge ahụ m gụrụ ezugbo n'ọzi ihe ahụ eme ego. Wee ghọta, my father na-eji m, my brother ụkpaka na-eji m wega natara kene na aka ya eme business but ka agụgodo akwụkwọ uju njebe Aba. Ruo Aba anọghị m 1 year. Agụụ sọsọ nri nke m na-erigodo be nna m rijuo ahụ. Okweghị m wee nachite azụ. Lukwuo di a mfụ na oke akwụkwọ ahụ m gụrụ ezubeghị. Na ọha eteki m fa. Ịghọta. Wee nata. Bidokwa gụwakwa akwụkwọ. Nata soro my brother nazie Bauchi bido gụwa akwụkwọ. Mbụ Sir Emmanuel. Yes. Ndubuisi. Ụkpaka wụ my mentor. Okay. Your elder brother. Yes. Okay. Ọnya ka ndị na-ekwu ọwara. Na ndị be anyị wụ onye mara ihe kụziere nwanne ya. Ọnya nwa kụziere m. Oh. Ịghọta. Nnụ. Ị na-anụkwu ya? Nge ntị. Diọkpala nne ya bụ mentor ya. Ịghọta. So ọ ebe nọ wee nachiga back to school. Okay. Ebidokwa gụọkwa na Bauchi. Gụọkwa school. Gụkwekwa ka m na-agụ akwụkwọ ka m na-eme business. Ịghọta, nje school na tamnọrụ na shop ihe eji mara ndị Igbo na-amụ business. Megide ọsịmụ bịara Abuja. Okay. Ndị Abuja ebe a bido business. Aga m Abuja here 1999. 99, okay. Yes. Before millennium year. Yes. Before the year 2000. Yes. Ka m bịara Abuja here. Because that is 26 years this year. People now for big man. Sir? At a tender age. People now go a big man. A chena esi n'elu. Ibia n'ọnya ke. Oh, ya ka ndị na-atọtụ nnukwu. Ya my history. Yes. Who details? Akwụkwọ. Yes. Bido business na Abuja ebe a. Ịmakwa business na-eme. Gwa na-eme stationaries. Okay. And computer accessories. Okay. And all from stationery and computer accessories, road today. Diversify, with the Pinnatech engineering, with the Pinnatech suit, with the black gold construction, okay. with the other subsidiary companies under Pinnatech. Under Pinnatech.
Okay, can I file companies? Can I first business name? Yes, from that computer. Mutalu this Pinnatech from that computer. Chris Computers. Okay. Chris Computers. Okado, Owombe. Okay. Okado. Ide na wuse 2. And zone 3. I can wear shop every day like computer today. Don't need to But on construction business. Okay. So diversification brought me this far. And the engineer Akawari Hanu, as I speak to you, the growth over time Real estate. Enwegolu is enormous. And not because now I discover my way back. Only that I cannot be anything without school, without education. And on if one can in no need some basic education. On us, you know, no more born age. Ojecha, oya nachita. On nachita gazu, eba home on age, because you need education for you to excel. And to be more enlightened. You need knowledge for you to excel. I go say my one about you here. Continue on my education. As I speak to you, I have a first degree. I have 2 doctorate honors. Yesterday, we had our matriculation in Open University. I'm doing my 2nd degree. Yesterday, I had a matriculation in Wuse 2 here. We did our matriculation and I'm studying business administration. Okay. And after business administration, I will go to MSc project management. Here now is geared towards, refreshing my intellectual capacity. You got that? Because all these things, if you are not enlightened, if you are not studying, if you are not being exposed to so many things, you cannot be able to coordinate it. So let me come back to the root. Yes. Program Unamaka. And Program Un is geared in arresting the younger ones that are going astray. Because I feel now, Ega is in one, and never away time. Away you all in the Chukugozi, 5, 10 years, 15 years, Kiderana for light in the tunnel. But you all I today. I swear Oh, you would think Echimenka, Orunka, made this one, cow this person, cow. I think what old hand in this business, and we will yan chonka. The iron chong bell, Mbambo, where you all need the lingway, and you may achieve. We are not struggling to unka anybody. But this younger generation now, this Jay-Z, Cholon cow no. Yen the body go where they are no. Within that chalk and the novuno. Natural Betty, ya, I will ball I pass out. They will got here, both cultural and otherwise. Because now, all and then none have transfer. And yes. So now you have now you are everybody. And do to I because millennium, and Jay-Z man. When the name of can be Jay-Z millennium. Yes. We got that. Yes. You now asking equal marry. Yes. And yeah, I know all the work and
onye nụ history ka onye si wee agbawa mbọ wee do successful. Ọmalụ na Chukwu elofuru n'ime business 1 year, 2 years, 3 years, 5 years. Ịgbabeghị moto, ịrụbeghị ụlọ, ahụha na Chukwu echizọbụghị. Chukwu nwere time, ihe ọbụla nọ n'ụwa. There is time for everything. There is time to be born. There is time to be successful. There is time to also go from the world. So, and once you are patient in life, you will get there. But if you are not patient, because you never had any so many of these people will make mistake. People anya social media anya onye buru nnukwu moto gafee ọ dị ka moto a mere ntụ tata ya mara nọ over time and the blessing of God, because ihe ọ niile ma ọ na-aka Chukwu adọghị ya ways ịghọta ihe niile a na-akọ ego esi elu ada. You must work hard. You must be close to God. God is the Alpha and Omega. God is the giver of life. God is giver of wealth. God is giver of everything. All not man-made. All not man-made. Onye ahụ na-emerụ ihe, ya nye n'onwe ya nye onwe ya. Yes. Ịghọta. Ọ bụrụ na ọ ya ahụ nteta ụla ndị nọrọ ala n'elu bed, Ego na-abata. Ihe na-adị atara onwe m afọ. But then mgbe a ma na-alala ụlọ ụfọdụ na-arụ ọrụ n'ọfịs ebe m na-alahụ ụra na-eche ihe m na-eme the next day ka m si eme nke a mee nke a jee nke a jee nke a. So but these people need to know, they need to hear. Onye mere m ji wee na-appreciate program una, because it will go a long way in educating our people. But the issue na ndị a na-ekwu na a na-educate anyị egekwe ihe ị na-eme. That is the problem. So, una target also to create a kind of gathering of youth where you invite successful businessmen to come and talk to them, both businessmen and women, to come and say, give their experience, give them talk, over 10 minutes or 5 minutes, you know, it will go a long way, because some people now, no now, too successful. No nwere somewhere. Ebe belong, no ebe o tiri aka. No. All na-abịa ebe ntiri aka ndị ọzụzi afternoon mass na-abata 12 o'clock mass. Enyi nwoke anọghị ya mgbe ọ bịa ọ na-agwa m na by 12 ka o ji ya bịa, sị ya ma ya bịa by 12:30 ka iwe finish Angelus ebe ntiri aka si na n'ụlọ ụka wee pụta ịghọta mgbe na-eme, because na one with God is majority. You are welcome. That understanding needs to sink into our younger generation. No, sir. Biko onye bụla na eji ajụjụ ajụgbu gị, anyị achịkọtara go. I nwere ike icheta ihe dịka ahịa ego one that your elder brother aka Sir Emmanuel Ndubuisi ego o ji wee bidoro gị ahịa, i were register your first business name Chris. Kedu ahụ dị ihe ahụ? Then how many years ka ị tụrụ akawa ahụ tutu ya anyị wee move to Pinnatech anyị nọ n'elu ya n'azụzụ ụmụ Igbo? If I can remember. Okay. I may not be able to put a total cost, Okay. because I will workshop Okay. before the first investment. Okay. And that first investment is about 200 and something million. But workshop, you know, 200 and something million or 200 and something thousand. Sorry, thousand. Then, thousand. You got that? 200 and something thousand. But I think give and take, go to workshop, it will be 500,000. Okay, can I have a year name? Yeah, they went 1999.
1999. Yeah. Okay. 26 years ago. Yeah. Vividly, if I may put it, I think September 14th, 1999. September 14th. Okay. No, sir. Thank you. Biko, na nchịkọta before I wee mee nke ikpeazụ na enwere iwe kedu ihe motivetiri gị maka enere anya ebe a fụ Pinnatech Engineering Nigeria Limited and ị ma na ịbịa na engineering department o buru ibu but I believe na this is civil engineering to my Construction. so Highway. so kedu ihe maka m nwere onye ya sị na ọzụkọtara buying and selling wee jee mee supply ebe dị etu a out of sincerity ihe dị etu a were mee kedu ihe kedu encounter Yes. give birth to Pinnatech because ama m na Pinnatech na-arụ ụzọ Pinnatech na-arụ ụlọ for federal government akwụọ Pinnatech ụgwọ so gịnị leadly kedu ihe give birth to Pinnatech from Macris because ime ka anyị ghọta na Macris Mụtara computers mụtara Pinnatech so kedu encounter melụnụ Macris ji wee give birth to Pinnatech Engineering Nigeria Limited and ahụ ịma na agwara m gị na Ụkpaka my mentor. yes senior brother Emma Ventures gave birth to Macris Computers. okay Let me give you the genealogy very well. okay Emma Ventures gave birth to Macris Computers. Macris Computers gave birth to Pinnatech Engineering. okay Gave birth to Black Gold Construction. okay Now, in life, when the grace of God is upon you, you get inspiration. You will be inspired in so many things you are doing. So at the time, I got inspired to diversify. I diversified into construction by the grace of God. And maha sige na n'ụkwụ na computer wee jee na construction. No, it's just over time as a contractor, as a supplier, you meet things that are construction aspect in the field, and you feel, oh, why don't you venture into it? That's why I said it's grace of God, not the day. What about them? And you pray over it. Whatever venture you are undertaking, you try to pray over it and ask God for His interventions and then direction. We got that. So, with all part of the things and a miss now, yeah, for somebody, you know, we make something now. Instead of unje, for direction, you have to finish the spiritual part with God before you now, involve human. Than involving human before God. You need to know the mind of God before any other thing in life, anything you are doing. God has to direct you before you move. So I had that inspiration to open a construction company, and I have that inspiration for this company to be called Pinnatech. And Pinnatech is driven from the pinnacle. Pinnacle is something above. Yeah. Are you getting my point? Yeah. So being pinnacle, Pinnatech. So the tech is The technology involved and the technicality involved, being a construction company and the engineering company.
You're welcome, sir. No, na nchịkọta, kedu ihe Pinnatech nọ n'ime ya? Maka na okwu akpụ n'ọnụ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ihe Pinnatech nọ n'ime ya ụzọ. Gwa mba ụwa ihe Pinnatech na-eme. Ya anyị na-arụ ụzọ, anyị na-arụ road construction, drainages, anyị wụ lebọra ka anyị wụ na-arụ ụzọ, na-ekpo aja, na-ekpo okwute. Ọhịa anyị na-arụ. Na-ekuru simenti. Na-ekuru simenti. Our work. Ọkwa ịghọta. By the grace of God, I will caterpillars, I will a lot of equipment we use on the job. And also, Pinnatech has given birth to hospitality industry or business called Pinnatech Suit. You know, now we say two. I am a hotel there. Yes. Maka ikpochapụ n'aja na construction. Iruo n'aka anyị nwere Pinnatech Suit ebe a na aka mmanụ maka na ikporo aja. Yes. So na asị na onye bụ ụlọ ya eji. So onye mere anyị ji wee mee that one. Ị bịa na Ọkụzụ, anyị nwere asphalt plant. Okay. Yes. Ọkụzụ Anambra State. Yes. Ịma na kolota a na-egbu enwere machine eji emix. Okay. Yes. So tanka. Ya na-akpọ ya not just tanker, all plant, all factory. Ya na-akpọ ya asphalt plant. Okay. So enwere ebe m nwere na Ọkụzụ. Wegata ilu odi a ya afụpa machines edugasịkwa around there, and we are employing almost 500 workers under Pinnatech. N'ebe ahụ. Okay. Ma ndị na-arụ n'ụzọ, ma ndị na-eje, ma ndị na-anya tipa, ma ndị na-anya nke na-ekpote okwute, ma ndị na-anya nke na-ekpote aja, ma ndị na-arụ na site, ma engineers. Weghọta. Ma ndị ọcha, ma ndị Nigeria nọ there. Then anyị nwekwa the same thing na Katsina State. The same asphalt plant nọkwa there. Ebe ahụ anyị nwere beyond asphalt plant, anyị nwere ma crushing machine na-agbali okwute. Like quarry na-agbali okwute. So, okay. And so many other things, batching plant, asphalt plant, anyị nwere there. So we give glory to God. Okay. And some of the things we are doing is like giving back to the society, for people to understand that this gift came from God. And before they say na onye ahụ aba n'ụlọ ya na ndị bie a na-edibet. There is a gift God will give you. It's not just for you and your family. It's meant for the generality of the public. Because now, only like some of the mental projects, Ụmụawụlụ, onye lụọ ụzọ, onye weda ma onye ahụ chọrọ ma ọ chọrọ, ọ ya agbanụ n'ụzọ. And anywhere anyị lụrụ ụzọ, ihe ọma abata dị ya. Anywhere anyị lụrụ ụzọ, ife abata dị ya. Ife abata na-etinye ego property enwe values. Not just that. Glory of God will go there. Go there, yes. Go and check anywhere ụzọ abụghọ. You have ezigbo ụlọ ya. Once ụzọ ga-adị ya, ezigbo ụlọ abụta. Then also, we look at it that education is the key. Catching them young is very important. Onyame, even Ụmụawụlụ today, here for John Angel School. John Angel School is built for Ụmụawụlụ people and the environs. Okay. You go to school there from JS1 to SS3 without no fee. You don't pay a kobo. You don't pay any fee. You don't buy school fees. You don't buy school bag. You don't buy school shoe. You don't buy anything. You don't buy uniform. You only need to bring your child on the exam or pass, yeah.
EWOLIE Magawa school. So, and why am I doing that? What inspired me? All because now, when I eto, come na high school CJ. We got that. So any delay no gay, bido kwewanya with oko. As you're young. We got that. To catch them young. Onya bele. Did you say because na ebe ndị ba anya anaghịzi aga mgbapọ yi. Ka ejidebe ndị a na-etonu ka ha gaa school because onye gaa school ọ malụ na o need work, o need a good job, need dedicated in life. We got that? No. So all part of the No. things we No. are doing so far. Chukwu gozie elu sir. Thank you. Ọ gozigo gị already. Na nchịkọta ihe m ghọtara ebe a bụ na nọmba 1 nna gị bụ nna anyị ukwu onye ka o zuru na diọkpala nne gị bụ ndị Chineke yi uzuru were ụkwalụ gị ụzọ Yes. i were zọta onwe gị Yes. wee kwuruzie taa ọkụ ya. Okay. Now, maka ịdị too handsome, maka ọ na spechi iwu bịa na nwaanyị ibe gị na ụmụ nwoke ga-eje ọmadị mma anyị anaghị aka n'ime. Now, Christoher, onye na-afụ oche n'Igbo onye 20 years, anyị amụrụ na enugo nwaanyị, ọ bụ na enugo n'igbe anyị, gbana anyị ụmụ one Chukwu ji wee gọzie ụnụ ọ bụ na enugo, then ka anyị pịachie akwụkwọ ka ofuchi ka ibie. Daalụ. I'm good morning. Okay. N'ọnụ nwaanyị mụta jide n'ụmụazị. We got that. So, and God has been wonderful. In anya, ya fumu na my Lord. Okay. Ya fumu na onye begude. Ọrụ Ikenga. Ihe nkiri Ikenga. Okay. Mana ihe ọwụ na Chukwu na ihe ọwụ na ị na-eme aka Chukwu ya. Chukwu ya ejeghị onye ma obi gị. So Chukwu nechara anya na-enye. Jesetere m ọwụrụ ọgba obi m. Ọgba obi m. Ọma obi die. Wụrụ ife nkiri m. Yes. Wụrụ lọọlọ m. Ịghọta. So and Chukwu agọzigo anyị. Daalụ. Ụmụazị. Daalụ. Ịghọta. Anyị na-ekele Chukwu. Kedu ihe ị nwere ịgwa nna gị and your elder brother, Sir Emmanuel Ndubuisi? Ihe m nwere ngwa nna m wụ na nna m dị 88 years and ekpere m na-ekpe n'isi mbọ niile m na-agba n'isi to the glory of God ka Chukwu nyekwuo onye ogologo ndụ na arụ isi ike ka ọ nọrọ lachaa aka ihe o mere because ya bụ nwoke ataka afụ n'isi anyị o ji wee zụpụta anyị ka ọ nọrọ lachaa aka ihe o mere adị Chukwu na-eme ya because iru ofe ya ọ kwụsie ike na-ana ịtọ na-awa ọjị na-enwe aṅụrị ịbata ọgọzie ewu si ya dọrọ na mma. So and my senior brother will back out my mentor when ọgaranya ka ọ were. Yes. And ekpere m na-ekpe n'isi ewu Chukwu ya nye ogologo ndụ na arụ isi ike. Ụmụazị Chukwu ji chụa mma ka Chukwu dowe ha ndụ ka ha na-enye nka gbaka amụtago ma dọkịta mụta ma ndị mee masters mụta ma ndị nọ n'obodo mmadụ na-abụọ n'obodo oyibo arụ ọrụ. So iwu na anyanwụ ngọzi Nyawo kpaka gbazuru agbazu. Ọ gbara udu mmiri ọkọchị. So nyanwụ ngọzi nọ n'isi and ogologo ndụ ka anyị na-ayọ Chukwu na-asị Chukwu na-agọziwe nye because ohu biznes ya na-eme ka nyanwa na-emekwu nyanwa diversify na-arụkwu ma construction. So ịhụ na kpọsị mmadụ kwara mmadụ ka ọ na-akpọ onwe ife. Ekene m. Igbo bụ Igbo. Anya m akara anya unu na-anụgolu maka ana m agwago unu na-eme diọkpala nwee diọkpa. Na unu fụ ihe Chineke mere na ndụ nwanne anyị nwoke o nweghị dibịa
gwọrịa ọkechie rie na-edibịa ya ebe a na-edi oke ite efugo dị Igbo na-edi Igbo na-mama mụta dị dibịa. So ka unu wee fụ na etu aka aja aja si ebute ọnụ mmanụ maka na ọ bụrụ diọkpara niile ka obere nwanne ya ga-enupụ isi na mbido ụwa ya o jee bụ ya o kweghị ya o wee ganatakwa. O gosiri na diọkpara nke a abụrụ diọkpa maka o nwere diọkpara ọ ya abụrụ ọ tụghapụ ya si ya zọba onwe ya na ọ bụrụ si ebu nwoke ọ na-eleba elu ya na obere nwanne ya achọghị ịba uru mana o si etu abegịrị kpọrọ nwanne ya site ebe nne ya medebere ka anyị were ya na-amụta ihe na ịmara ihe ị ga-emerụ nwanne gị mee. O nwere sacrifice imekwenụ dị too much maka na nna m si na o nwere ebe ihe eduru onye ije esi ya baịbaị adịna diọkpara nne ya na nna ya dugide eduru onye na makris bidoro ya chọọ ewesị ya baịbaị. Aka Chukwu na grace of God ọ na-ekwu wee rụrụ ọdị n'ime ya o wee were iri ego ezi ọnụ ghọta na-erugokwa ebe a si ya gịnị baịbaị di anyị zọba onwe gị o wee zọba onwe ya wee mee gịnị zọta onwe ya taa. Ekpere anyị na-ekpe n'isi ezinụlọ ya papi ya mami ya diọkpara nne ya nyama na onwe ya ma Chris kọmputa Pinnatech conglomerates bụ na Chineke malitere ọrụ ebube a ga-arụrụ ya n'isi site n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ amen. N'otu aka ahụ a sị na agwọ ofe onye fụrụ na aghọ eke na abụ Igbo ọ bụ izu Jehova Chune nke ndị agha abụrụ onye nke ịtọ. Unu n'anya n'akụkụ anyị unu ga-afụ our elder brother a very big stakeholder mmiri agụata ji dị ebube mmiri Igbo Ukwu Kingdom Chief Sir ỌTỌNDụ-BỤ-NA-NDU ka ejekwukene ya ka ị mara na o nwere ife ọ ya gwa 1 minute maka ọ bụrụ onye oke okwu gbasara aka aja aja na-ebute ọnụ mmanụ ka anyị nwee ike wee zọba onwe anyị n'obe ọkụ akarịkiti. Let's have you, sir. Daalụ sir. Daalụ. No. Ịma na ọfịs nọ ya bụ ọfịs Ijere. Amara na unu ga-abịa. Onye n'ọbịbịa onye nwe anyị. Abịa m hia wee unu batazịa. Chekwute m ebe a. Yes sir. Nwere ihe m ga-atụnye n'ihe a na-abụrụ na onye unu bịa na nke ya unu mụ ya ofuma mana ị na-abịa close to him every day you be learning things too. Nwata ka ọ bụ mana odogoma ya na Chineke ji onye alụ ọrụ gosi ihe ọgwụ ahụ na-aba chọọchị amahụ m ịmahụ mmadụ ofuma every 12 ọ ga-amasị ọ gacha ọbata nọdụkwa ebe a life ya nwere ka ọ dị. Let me tell you ịma ịgụọ anyị nwabụ ndị Anglican ịgụọ Psalm 127 verse 1 ịgụọ 1 ọ sị except the Lord guide the city. You know the work of the centuries are also except the Lord build the city. You know but just here verse 2 singing it is useless waking up early and going to bed late for the Lord provide for his beloved one while they are asleep. Na gara bụ ego nni ụba si na chi. You know so I believe na akwụkwọ nsọ abịa m ya nso fụ na ọ na-atụ egwu Chineke and God said that na-enwe 5 things he must honor. That 5 things: 1 bụ obedience, 2 bụ humility, 3 bụ hard work, 4 bụ long suffering ya ogologo ntachi obi, then 5 bụ sacrifice. Anyone anchor on ya God will answer you. Also gị na-eju also 1 because sacrifice is important, hard work is important. Onye na-apụ ọfịs 7 o'clock na 6 mgbede ọ ga-enweta ihe ọ ga-eji zụọ ụmụ ya kama ya tizie na onwe nnukwu ị na-ege m ntị na so onye a wee bịa nwee Chineke wee bukọọ ya onwe ya lọtọ nwekwuo obi nwayọ. If you don't come close you won't know. Na kpuo nọdụ nwayọ there are things he doesn't do mana ị ga-ama. So it's a privilege nwata ka ọ bụ ịma onye ọ bụ na-enyelụ ndị mmadụ aka nweta nsọ gwara ụnụ abaghị m ọ na-enyelụ people aka nnukwu and o mechaa sị gị ị na no noise ngọta na so that is it na banyere na ụmụaka bụ anyị na-ekwu maka ya oke ite jọrọ nwere ihe bụ oke ite
ịma na ndị mmadụ ama nna anyị bịa mgbe ọ na-agwa anyị na-awụrụ ụkwa awụ sị papa ka ehi mini na-awụrụ ụkwa awụ ọ sị na ụkwa nwere so many process inene process ụkwa ga-abịa fe eribie ma onye pụta sị gị ka ime ụkwa nye m ụkwa mana ịgbe a na-awụrụ ụkwa awụ ụkwa gara almost 5 process before eribie ịbịafụ ha na-aga ife ya na nwanne ya bata ebe a na ifi obinye n'ụcha ndị be anyị na-eme mana nke ndị a dị egwu obinye ọnụ ebe a ya nwata nọrọ ebe a ị na-awọnda ha ebe ifuru onye ifu onye ebe ifuru onye ifu onye that is the thing. So Chineke anyị fụrụ nwee ka ọ na-esi eme ife and ife ahụ na-eme alaike eme ya because na-agwa ndị Igbo anyị obere ụmụaka oke ite bụ wayo everything nwee process ị ga through that process ị ga-enwe ego enwero business ị nọ na ya consistency gives money life is like a cycle ọ bụrụ na motor spare parts ka ị na-azụ imegide ọgịgide onwe ike ị na-apụ na ya kwapụ ka ije ime ọzọ ọ bụrụ mgbe aka line ka ọ bịa so ọ na-ada ebe a and na ịmụ afịa mụta ya kwụba aka gị ọtọ you must be somebody in life ọ ya bụ ife a ngwa anụ 5 things God must honor ịkụkụ ya efu na mmadụ ịgba mbọ na-eme ife yes enwero magic to all these things enwero magic so ana m ekene unu rinne na ife a unu bido daalụ aka aja na-eme gịnị na-ebute ọrụ mmanụ maka na ụtọ ndụ bụ na gịnị na ndụ ọ bụrụ n'ọnwụ. This is Pinnatech and Pinnatech to the world. Hip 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 hooray! Thank you.